Uncle Auntie Phoebe. Hey, from Ebe. Urago. Auntie Phoebe. Kwachubu Esobu. Uncle Tava Achubu. Achubu. Mana Achubu. Potano ndị na-esi ibe, potano ndị ọzọ ga ndị apart from putting the pillar, please, okay, set the medians. Set the medians. Okay, Kabuku, Dalano. Now, we did money never. I am over there. Couldn't want to live with well. What are they? I asked open and October. Don't want to time. That's what I'm
What's the name of I na-asị m nọ anọ n'ihu ndị ejibiri Orizugboros nwansi ndị mbụ maka nwansi ndị mbụ nọ n'iru ọ na-analụ ngozi dị igwe agọziela fa ndị ngozi kwere egozie ya nwansi fọm ndị mbụ yes, I'm a nigga, man. There, man. Keep that last year going somewhere. What's the number to go there? What's the way to go, my cafe? But I don't know what's going to happen. Yeah, man, the day you go, Papa. I'm a kid. Hey, what the hell you got to? I didn't know. Àwọn kan sọ ọ̀nà ìkókó wọ́n ṣe ọ̀nà ní ìfọ̀tà ọ̀gáná wọ́n ṣe gbé ìdá àgbà. Ọ̀dẹ̀ rẹ́jísítà lọ́nà ìdáná bẹ̀rẹ̀. Ó lè ṣe àgbà ọ̀kẹ́ ọ̀gbà tó wọ́n ṣe gbé ìdá àgbà. Ọ̀rọ̀ mèrè tí wáyé wáyé náà àgbàrá náà lè kàní náà kòkó náà kòkó. Capital náà kò ní ọgbà kọ́mọ ọ̀sán náà bàtà. Tó máa ń bẹ ní wọn náà láìpẹ́ ní ìpínlẹ̀ Èkó. Powerful n'abụghị ego. Mgbe ndị abụghị egwu batara ebe a, amaghị na inyekwara ya ofe. Na-adị ọzọba. Powerful from Lagos. Anyị na-asị gị nọ. Nna nwa na akwụrụ ọnụ. Nna nwa dị nta.
Baby na-abata, oji nwayọ nwayọ na-abata. Ọ bụ mmebi ịzọrọ ọbịa. Ọbụna nke ndị mmadụ ọbụna ọbụna nke na ọbụna na ọbụna. The island gas of this opportunity, Nigeria Limited.